Shepherd. Shepherd. Okay, Good Shepherd. Zoha. I'm them next shepherd. Who's an automaka? Chief, what that like you Good Shepherd? Let Maragin and Malakagi. Mbakwa Christ wonu mazia. Ametra bo ye rare anye. Owukem ka ha ga. Na hum bi chief, an ma hum bi. Ahum ha ye kwedi mi meluka. Chief, abaloso iwo dogu. Mi ke ba so sense. Kamini ha. Woo! Ebe. Come on to me, all you that are heavy like. Come on to me, you that had them. Okay, Good Shepherd. There's a look at the shepherd obey. See how you are right, see how naga. Hey, every minute no look. Oh, my throne, I'm all alone and also. Where? See, I moved to your right, see for getting until a motor. What's a meek out of? How about no they care? Shepherd never to get to our owners. I want to hear could be made robber. Hey. Ndị Igbo na-asa na-eji nganga gbara nwunne m otu nganga ihe m jiri nwante ure nganga gbara ha nwante ntọ. Obi amapụla. Ihe ka ọ makwara gị mpi this morning. Asa mụra m mpi lekwe nga m gbagoro agbagoro. Awụsa ka ị ga-ala. Mpịala lokọrịa. Nwaanyị gara zụrụ ji. No, Chike agbala kịrịkịrị ego ole ka esi. No, dịgọrịa agha. Mgbe nwaanyị abịakwanụ di ọhụrụ. Beautiful woman. Nwoke mmadụ alọ ya lọji se ya oyi. Is that you want to anya? Yeah, onye ọgwa. Ịcha ịgara aga ịlọ ya nga. Ma awụ ni anyị ridoro. Imini ha. Ndị nga ha sie nye ke. Oge na-eme ka na-ekele mmadụ. Ka nwaanyị ọnọzi ụdọ toshi gafe ụdọ ma onye nwụ. Achị gbagbo ole. Di ya esi anyị gara aga ịlọkwa na ote ka ọ nọ mejisa nwere yi. Onye agbaga nkwa ya leta mere ihe ka nta. Ịmakwa ma ọ dị happy ịlụ n'ihu. Gara enweghị mgbe na ọ dị na happy ihe ka mgbe ọlụlụ. Ka mgbe ọlụlụ ji ahụ ndị ga-abachi na celebrate la anniversary. Na happy ihe naanị. Eye, Karo. Iri agha. Gụna ụmụ gị. Iri ahụ dị ime ọdọ. Amụmụ na nwoke nwa dị mma. Ịmụ too much. Nwe ka mgbe ịbịara dị ịmụ gị tetụkwa nwa road. Amụ akwasie ihe nụkwa. Ha were ne dọlọta sie gị. Fọkwanụ dị gị ya pịakpuo ihe n'ihe. Oke ihe nkeli ada atọcha ụtọ. Ewu. Nna m nọ o. Nyere m n'ụlọ. Biko. Yeah, nwoke nkwara onye gwa m nwa na ọ ga-agbuli blọk. Ọ ga-emecha kpọọ blọk. Chineke nna dị ebube. Mgbe blọk mechara bata n'ụlọ nwa mgbenye. Adịghị nga na-agada akpụfọ blọk. Mana eziokwu. Blọk nụ. Ke ụdị na ọ zụrụ ya azọ kpụ dị akpụ. Ma agada lele nga aga. Ọ bụ ọrụ ọpara ya nwụrụ gị ahịa. Ọ bụtụkwa onye nwa ya ihe ọwụ ya anụka. Gị ga-anụ nwa gị ahụ. Chief ịrọkwala. Onye ịlike na aja red. Ụmụ m ọgwọ m. Ufu burukwa gị. Egbe elu gbapịakwa gị na asamafa ke mụ na-agụ n'ebe arịrị ọcha idiot kime onye ị ga-atụwa ime ka ụda onye ọbụla arịrị ime na within environment na ọgụ tọwere dị mkpa ha ka gị chihu ị ga-agawa ọrụ gị na-akụcha gị bel agaje Oriental brother akụcha gị mgbịrịmgba TC virus idiot madam ele otu iri Chief ngwa na ọ dị m ọsịsọ ọ dị gị ọsịsọ bụ ụda aka ị chetara na ọ dị gị ọsịsọ bịa chere m nna gị simpa ga na m se ọ mere travel n'ụlọ n'ụlọ gwara m ya nga ụlọ ọkpọ ya na fon ọ ihe ọjọọ ka ọ gacha si ewepụ aka n'ihe ọjọọ adị akụkọ m nụrụ n'isi nna ga like me onye kọkwara mpa nwere ndị iro buru ibu onye ọbụla bịa na-akọrọ nonsense testimony ebe nwoke na-adịghị mma mere onye iro nyere onwe ya si ewepụ aka adị nwaanyị isi mkpe m nụrụ akụkọ ya otu ihe na ya shiri ga ọ bụrụkwasọ ihe ọjọọ kama na ihe o mere nwaanyị ọ dịle tisha ọwụle tisha ka ọ pati onye na-etiti mpa ọ na-agba ya ọgwụ ihe ọ bụ ịgba ya ọgwụ nna gị tukwu na ịgba ya ọgwụ ọ bụ onye a na-agba ọgwụ ya na-agba ha onye ọgwụ mpaga ụgbọ ọkụ ọgwụ adị m alaik ya adị ịgba mpaga ọgwụ ya na-achọ ahụ onye ọ ga-agba ọgwụ mpaga ọgwụ onye ọgbụgba gwa ewepụ aka n'ihe ọjọọ ọkwanụ mmadụ garị ego berialụ ndị ojii atachị ahụ ọ kwụọla nye m ya ego ọ gị na-egbu ha lebisa nwanne nwụrụ anwụ ọ gị na-egbu ha ọbịa berialụ ya dọwa afọ ọ ga-erige tụzie ego ka ọ gịda atọ esi ka ọwụ ndị mmụọ ga-atụrụ ya Chief bye madam eri agha